ọ maka ife nkụzi anyị nyere ụnyaa ntinyere n'iru akwụkwọ apụtazi ọ bụrụ na ọtụtụ okwu dị iche iche bịa na-adapụta ma ndị na-akpọ m n'igwe okwu ma ndị na-atụtalụ m ozi varili nne ọtụtụ ajụjụ a na-ajụ ọ karị akarị azago m ndị mma aza mana achọrọ m ka nchịkọta ya maka na ka o si adị mmadụ enwe ike ịza nwa onye ọbụla maka na ajụjụ riri nne. Nke mbụ m chọrọ ka nkọwalụ ndị be anyị bụ na mmadụ ama ngwanwu nwoke mụtalụ nwa ebe ọ ya n'okeli nwa ya. Ya bụ ndị na-ajụ m ese na-ekwu na ọ na-adịba ka ife alụ na nwoke kelili nwa ya n'ebe abụrụ na biye na be nne ya. Mba, ebe ọwụ na nwoke nọ, nwoke nwere ike ikele nwa ya ebe a agba nkwụ nwaanyị. Mana ife kasị mkpa bụ na ebe ọbụla ị nọ wee keri nwa gị na mba ụwa niile, ebe ọbụla ị nọ, ihe akaba arụ izi na ego na be nna gị ka eme omenala igosi na nwaada amụtara na ngwuru ebe a na ọnụgokwe di, nekwa afọ onye na-anụ ya, nekwa obodo ebe ọ na-anụ di. Iwu na aya eme ya. Ọnya bụ ịfụ ndị anụmasị na fa nọ na ife dịka n'obodo oyibo ma n'obodo ọ na wee gbaa nkwụ, imesie ịnụ na asị ka ezi nagalị ndị ụlọ okelulufa. Nyawa okelulufa bụ ka a ga-eji wee mee omenala a ya anọla ana, ụmụ nwoke ya anụ ya, ụmụ nwaanyị ya anụ ya. O nwere ike ayara akpọrọ ya nnukwu olili, ebika ayara akpọ ma ndị egwu, mana ọ na-aya anọla ana n'ime ngwuru ebe a mụta anya bụ ada. Ọ bụrụ na nna ya akara lụta ụlọ, ọ ya enwenata onye ụmụnna ya nwere ụlọ, ụmụnna niile bụ ofu, anọla ebe a ịkpaa afọ onye anụnwa, afọ nwaada a ekwuo na ọnụgodi na onye na-anụ ya na anyị bụ ndị mbala ebe a nụnwa eduruga ada ya nwaanyị dunye onye dị otu a, dunye onye dị otu a, na onwunye onye a ka ọ bụ ekwubie nye. Nke a bụ nke mbụ. Ife nke ịbụọ nchọ ka nkọwala ndị mmadụ site na ajụjụ a na-ajụ: ọnwụ anara eketọ di na nwunye. Malụ na ya amalụ, ọtụtụ ụmụ nwaanyị ejegbagolu si na dibe pụọ maka na asị na dibe anwụrụgo. Na nghọta nkeva fekwuo na ọnwụ eketogo, ọnwụ anara eketọ di na nwunye maka na onye nwụrụ anwụ enwere ike ịnụ iri ya nwaanyị ama na amụta nwa n'afọ onye nwụrụ anwụ. Onye nwụrụ anwụ bụ onye na-anụ nwaanyị ahụ. Nya ọwụ na di gị anwụgo, ọwụ na iji ọzọ ịnọ na ngwuru ebe a na-amụrụ ụmụ na-amụtara onye nwụrụ anwụ na ịchọ gị ịpụ. Ọ bụrụ na di gị anwụgo na anyaba alụmdi na nwunye na-emechigbo, mba, nyaba alụmdi na nwunye ka dị na ibe a ya eme bụ na a ga-eje gbatọkwa anyaba alụmdi na nwunye gị na onye anwụgoro anwụ ka ị nwee ike ịnwere onwe gị ịbụzi di ọzọ ịnụọ. Ọ bụrụ na imerie ijiri maka na iche na ọnwụ eketego gị na di gị jewalije n'odi ọzọ, ị na-amụ ụmụ na di nke ọzọ anyị na-anụ, ọkwa di gị nke nwere anwụ ụmụ a. Otu a ka o si wee dị. Nke ịtọ nchọ ka nkọwa bụ na ọ nwere ndị na-ekwuo na ụmụnna fa nwere onye jee nụta nwaanyị amụgolo ụmụ na be nne ya. Wee jụọ sị, nwaanyị amụtala ụmụ na be nne ya unu jee nụta, o nwere onye mere ego n'isi ya? Fasị m na o nwere onye mere ego n'isi ya, na ọ nọ na be nne ya wee mụọ ụmụ. Nwanne ebe nwoke wee jee nụrụ ya wee nụta ma ụmụ a. Mana achọrọ m ka nkọwala gị na obodo niile ka ọ na-eme. O nwere obodo ọ bụ na nwatakịrị nọ ebe nna ya mụọ ụmụ ma ọ mụta nwa. Ọ bụrụ na ị bịa ịchọ ịnụ ya bụ nwaanyị, ọ nwaanyị a ka ị na-anụ, ụmụ abụgolo ụmụnna nwaanyị ahụ, ụmụnna nwaanyị ahụ. Mana o nwere obodo ọ bụ na imeta omenala ka fasi wee chọọ fadue gị nwaanyị fedunye gị ụmụ. Nyanwụrụ n'obodo ebe a nwe ka o ji enụta nwaanyị adunye nwaanyị dunye ụmụ. Nsogbu enwezi kịta bụ na achọ ka arabazie oke na ụmụnna. Mmanya mgbe eji enụta nwaanyị a na o nwere nwa nwoke nke dị arọ 5
mgbe eji enụta onye a wee nụta onye a o wee duru nwatakịrị dị arọ 8 wee bịa. O wee luo mgbe a ya arụ oke ibe na-ese okwu bụ na a na-ekwuo na onye dị arọ 8 ya ebu ụzọ wee rara onye nke dị arọ 5 mgbe eji enụta ya bụ nwaanyị duo onye dị arọ 8 wee bịa wee kwuo na ọ were eziokwu. Ka m gwuo na eziokwu na ana Igbo ka omenala si wee dị onye nke dị arọ 8 a wee je nụta nne ya wee bịa na ngwuru a ọ ụbọchị ya ọbịa ka a ebido gụbara ya arọ. Onye nke dị arọ 5 tọrọ ya atọ. Ọkwa ka omenala si wee dị. Ọ edutezie gị na ngwuru a wee mee omenala ya egosi na ịbatagwa na ngwuru a. Ọ bụ unu nwee ego ebunu na-egbu ebunu, unu enwere ego ebunu na-egbu ewu nkịtị, unu enwere ego ewu na-egbu ọkụkọ. Ife a egbu na okuku ndị ichie iji wee kọwa na amụtara nwa n'ime ngwuru. Ọ ụbọchị ya ka a ebido wee gụbara gị. Nya bụ na omenala ndị Igbo nwere ike onye dị arọ 5 nwere ike ịtọ onye dị arọ 10, nwee ike ịtọ onye dị arọ 12 ma onye dị arọ 13. Maka ọ bụrụ na arọ 13 ka ịdị wee bata n'ime ngwuru a, ọ ụbọchị ịbata agha ebido gụbara gị onye dị arọ 5 tọrọ gị atọ. O kwesịrị ka ọ na-ese okwu. Ife ndị a niile omenala ndị Igbo enwere ike ejebe na iwu oyibo eluo n'ebe a na-akpọ ụlọ ikpe, ndị ụlọ ikpe eke iwu mgbe ụfọdụ ife a na-eke na-emegide omenala. Mana ana m agwa gị na ọ bụ na ọ bago na mmụọ unu mesịa n'ikpeazụ unu ya achọpụta na ikpe ndị oyibo enwere ife oyi emenwu ebe omenala dị. Maka ọ baa na mmụọ ịgbagharịsịa n'oyibo niile emecha echi ga azụ. Onye ọbụla chọrọ ịchụ ewu ojii ya eji evie na-achụ ewu ojii maka na chi jie yara achụ ewu ojii. Ọ bụrụ na ọ ya ekwe ụmụ nwaanyị niile mee ịnụ di ọ na-akwa adịcha ofele. Ọ bụrụ na ọ ya ekwe ụmụ nwoke mee ịnụ nwaanyị anara adịcha ofele. O nwere ebe egboro aja ngwele anọrọ kata ma unu ga-eti ebe ụmụaka unu ya nwụ na nsogbu. Onwe nsogbu dapụtara unu na ezinụlọ unu na-adozi onye ọfụma. Maka ibe unu ya eme ọ ga-iwe na-ewu unu nwere ike ọ bụrụ ụmụazị na-abịa n'iru ka unu na-eti na nnukwu nsogbu. Kedu ife a na-etiela ụmụaka na nsogbu? Ekenekwa eme unu ibe niile ife nkọwa kịta eji nwayọọ chịkọta ajụjụ niile na-ajụ m. Onye nwere ntị ka ọnụ ekene m onye ọbụla nke echi ya zere beje ugoezu je ugoezu afa m. Ayaga ndị Igbo gburugburu na Iduere Kingdom, ayaka Enugu ukwu okwulu Igbo na ụmụ nri alụsị na-eri azụ na njikọ ọka. Onye nyere nyanya n'isi onye na-atọ izere ka Igbo ovu na awa ọvụ deje.